Good afternoon, ladies and gentlemen. Good afternoon, men and women of goodwill. Just a quick one. All of you know, when I told you people na Landi DOS, that Ikensi Uruagu, I caught Ikensi Uruagu using Chinasa Nwoshi to gossip. One thing that you people will have to agree with me here is that my intelligence network is number one. Intelligence, spiritual and physical. Anyone that I do not counter physical, know that I will counter is spiritual. I told you that the ground is shaking. When they don't know whom to fight, they fight against themselves. That's the main thing. When they useless themselves, you check, oh, who is this? Who am I going to follow? They are very useless as a group. Very, very useless. The SDOS, being led by Uchechi. Uchechi is the leader of the DOS. I used to say it here. The leader of the DOS is Uchechi, not Chike Edoziuno. Chike Edoziuno is just a fiction. And I'm happy, very glad that a lot of people have started saying it, including the very prestigious family of Mazi Nnamdi Kanu. I know the reason why I use this very term to describe them. Very, very prestigious. Regardless that they made a whole lot of mistake fighting against Mazi Simon Ekpa. Mazi Simon Ekpa came to save us, not to kill us. He is a nwa Chineke nke ya bụ nke a na-akọ mmiri. And may his holy name be praised. He's a holy man. I saw somebody commenting, but nevertheless, I wouldn't want to mention that comment here. But he's very, very, I love such comment. But the reason why I wouldn't love to mention the comment is that such comment will anger a whole lot of people. But that is the truth. Mazi Nnamdi Kanu is like whom? Even whom some people believe we never see him. But let me stop it like that. Let me stop it. With respect to whatever you worship, so far you obey humanity and the freedom of the people. So far you obey humanity and the freedom of the people. I told you people, and I said on this very platform, that I countered Ikensi Uruagu gossiping about Chinasa Nwoshi. He said, and I quote, that he is the person that did many work. That Chinasa Nwoshi is just there eating money. In fact, there are a whole lot that I cannot say because of where the information came from. You know, when I say, I quote, I don't want to say some certain things because there is how the information came to me. There is how. So if I say it, the person may be in problem. You know, I told you people that Chinasa Nwoshi boy, Ikensi Uruagu, was gossiping about Chinasa Nwoshi, talking down on Chinasa Nwoshi, abusing him. I told that guy that he's not proud. Ịpụta n'ihu ịza ịga n'azụ. Oh, the DOS, Chike Edoziuno, the DOS, such a man is mana ịga n'azụ iwere mma gbukashia ha azụ. I told you. Just to cool you down. One thing that you will take from me is that anything that they are planning, I will be the first to raise the alarm on this particular platform. Anything that they are planning. Many of you don't know that the Nigerian government, when Nigerian government arranged Uchechi as the factional leader of the DOS, the appointment came from Nigerian government through their meeting, but I will stop there. I have a very good intelligence network anyway. I, Nwashiburobi, have a very good intelligence network. You can go at the back to do all your rubbish, but
just be rest assured that sometimes when you do it, it will get to my table. I know the reason why I use sometimes. Makandota. I am Mwashibrobi. When you sometimes, when you do that meeting, you do. It will come to my table. Mwashibrobi no go nka. Nso ya toram. They will brief me. Uchechi Uruagu ka Uchechi ya nwa mama nwere ihe ha na Ikensi Uruagu onye gara aga bọghere Ejiofọ nwere onye ọ na-ama mbọghere ịbọghere ezi ọzọ ihu nwa ezi ịhapụ ịbọghere ịbọbago. I told you people Uchechi was the factional leader of the DOS, and I equally told you that the DOS, the ex-criminals, they will fight. It will just take time. Because when I countered that voice of Ikensi Uruagu, he said a lot in that voice. Mwe marana problem de. Ala na agbaghara. Problem de. Ala na agbaghara. And all of the things that they want is Nigerian government to be in charge of everywhere. They want to make a political party. They are now fighting themselves, power tussle, gossiping against themselves, being angry against themselves. When you see mad people, are you not going to know? Very group of mad people. Mgbe anyị pere mpe anyị hụ ndị ara n'akụkụ nkom I say aghọba ha. Those days, what they are now doing in the criminal enterprise called DOS is like So I come across the video of one of our sisters, Njideka, or the son Njideka na Canada. I don't know her before. It was during this saga that I got to know her. During this DOS trying to pull Mazen Nnamdi Kanu down, the people sent me her video. I don't know her before, and I have not come across her video before. Now, I come across this our sister, Njideka na Canada, and this lady is talking about Ikensi Uruagu. Who am I talking about? Ikensi Uruagu. That Ikensi is fighting Lolo ImiEzi. Lolo Ekwensu Chimezie. Imo every ofeke chọrọ ịza Lolo. What is good for what ihe dị mma na-agụkwanụ ndị agụ. Every ofeke these days chọrọ iti Lolo n'aha. But we will come to that later on. I come across the voice, I mean the video of our sister Njideka na Canada. And she said that Ikensi Uruagu is now fighting Lolo Nneka Chimezie. And this fight is like they have problem within themselves. It's not like they have problem. I said it many months ago. Months ago, I countered the voice of Ikensi Uruagu gossiping against Chinasa Nwoshi. And I knew what he said there. Mwe mara na problem they go in between themselves. And I said it live. I said that you can pretend all you like. SDOS are wise, entrepreneurs are wise. At the end of the day, kunyeji we gbuo onwe unu. Okpo ka unu ye elu onwe unu okpo. Okpo onhu ye elu onwe unu. Okpo onhu ya ko onwe unu. Okpo. I said it many months ago.
But here on this particular platform, people undirect whatever I say. Whatever I say, ga-aka ya n'ahụ aja. Ọ bụrụ ma ọ ya eme, ọ ya eme, o mechichana tijara. O mechichana tijara. So I come across this video. She was revealing Ikensi is now fighting Lolo ImiEzi. Lolo ndị Yoruba. Lolo tiketi park na ala Yoruba. Lolo mụrụ ụmụ Yoruba. Lolo sị na ndị Yoruba na-eme nke a na-eme nke ọzọ, anyị ga na support ndị Yoruba, mana o buru damkpụrụ banza shege ya bi ndị Yoruba ha amazụrụ ya. Onwekwa onye Igbo ya ekweri. Onweghị onye Igbo na-eri ụdịrị nshi ya. Ka o bere sọsọ ndị a ifuru na-azọ ndị Igbo na-amazụrịzi Uchechi. Offer with pantona. Hey! Sometimes I cannot imagine Chineke mere m ebere. Hey! Chukwu mere m ebere. I cannot imagine. Ka m gbago mkpi m, ahụrụ m the post of Kanu. Prince Kanu nta Kanu. Na nke ikpete maazụ a, ọ fire ebe Uchechi nọ. I saw the post of Prince Kanu nta Kanu. Prince Kanu nta Kanu wrote and told them they should go back to their woman leader. Ima onye na-agwa unu bụ woman leader. Chike Edoziunu is not the leader. But the point you people are missing in this their caricature. Ima ama m ha ọfụma. I know how to fight them. Perhaps I'm the oldest freedom fighter here. All this their nonsense, I have seen it in the time past. And I spend very much time on the ground. The enemies who wants to fight you will always pose a fiction to you. While you are fighting that fiction, the main thing name under your nostrils. Under your nostrils, the main thing name. I told you people, no one leader. Chike Edoziunu is not the leader of the DOS. The person Hamene, the leader of the DOS, Uchechi. That was the reason why they have the mind, Uchechi have the mind to be doing what she is doing, because it is beneficial to her. She is the leader. Every ball comes to her table. Everything comes to her table. She is the leader of Nda Borono. I'm letting you to know. While Mazen Nnamdi Kanu is the leader of the IPOB, the Nigerian government wants to create faction. They brought the wife in order to break the barrier, in order to make sure that they destroy IPOB. They brought the wife. Why they post Chike Edoziunu? So that you do not ask, how come Uchechi began the leader? They post Chike Edoziunu. Then the main leader is Uchechi. They cannot play me that game now. They cannot play me that game. They go wise. So right now, I will give you the video of Njideka analyzing the fight between Ikensi Uruagu and Lolo ImiEzi. And just know that Lolo ImiEzi is the new face of Nda Borono. But I want to let you know one thing. I want to say something here. Gakwa gaga de ye de. Whatever I say on this very platform, if you like, undirect it, but gaga de ye de. Lolo ImiEzi is not going to be trusted. Even them that is bringing the Lolo ImiEzi, they don't trust Lolo ImiEzi tomorrow. Please open your ear. This very thing that I'm telling you now, in their camp, that is the fear of some people in their camp. Some people, that is the fear of some people in their camp. You know, when I say something, you like to push it under the carpet. But this fear is already on the ground. I will not let them know how I am in their midst. But I used to tell them, ọ bụrụ na unu dị ịtọ
ihe mbụ bụ onye nke ịtọ ndị bụ ihe mbụ bụ onye nke bụ dị ofu mụnwa bụ mmadụ ofu a. In those group, in those of you communicating, according to the terrorist Nuhu Ribadu, not Nuhu Ribadu, Jare, what is the name of this terrorist? What is his name? Please remind me the name of this terrorist, the one that was governor that created the terrorist. That they arrested the other day. He said that the government think that they are wise, that they are tracking calls, that they themselves have their own intelligence of tracking their own calls and listening to any conversation that they are doing. I will leave it there. I will leave it there. You might say, oh, what is this guy meaning? But I will leave it there. Diochikocha ihe niile ọhụrụ n'elu nkwụ, o nwere ike ishi n'elu ada. Diochikocha ihe niile ọhụrụ n'elu nkwụ, o nwere ike ishi n'elu ada. I know the reason why I use riddles these days. I know the reason why I use riddles these days. They are now fighting among themselves. Nneakwuna Chimezie is the new face. The DO sheet brought Nneakwuna Chimezie to use her and dump her, not to use her for... They don't plan long range because within themselves, they already have some fears. So they brought Nneakwuna Chimezie. Oh, nah, slow down. O nwere some things na-achọghị na-emetụ aka ma na-ekwu okwu a. Because... but just take it. They don't, even in their camp, as they are using themselves for the interest of the Sokoto Caliphate, they cannot use Nneakwuna Chimezie because they don't have long-time plan for Nneakwuna Chimezie. It's just a short plan. That's what they have for Nneakwuna Chimezie, because some people are now raising fear of Nneakwuna Chimezie becoming more than they can control. That is the group you find yourself. On the chori lead on. They don't trust themselves, always afraid of themselves, always raising fear, anxiety, fear, anxiety. Where there is no fear, they implant fear. Where nobody is afraid, they make sure that they bring fear. As this very group of idiots, what do they plan to achieve? What is their plan? What is it that they plan to achieve? Nothing. Just creating fear, and creating fear. But what we have come to fight is freedom. And freedom is more costly. There is no place in the world that you can get freedom very cheap. Freedom, the more costly, anywhere in the world. And for you to get your own freedom, you must be very hardened. You must reject yourself. Those who love themselves very much don't fight for freedom. Because if you love yourself very much, they will remind you, oh, tomorrow you will be killed. Collect bribe now and leave. If you check in, nana bribe or naga freedom naga everywhere. He said, the struggle. That is how you got some sabo shouting everywhere. But they should go and learn work from Ife Ajona. Ife Ajona is a very well proud sabo who died a very proud sabotaging job. Go and learn work from Ife Ajona. Your idiocy, character assassination, backwardness, and your evil cannot do anything. Learn more work from Ife Ajona and come back later. This very freedom have been built on the platter of
zeal to get the freedom for the people, because the people deserves better. The people need their freedom, and they are not in any way asking to spill blood. They are not in any way asking to do any evil. The only thing that the people needed is their freedom. But much propaganda have been run against the people who needed their freedom. Mana mbosi nta ịbịa chọọ n'Owerre nchi ebe anyị si wee bie teka. For this very freedom we will get it. I want you to watch the video of Njideka na Canada, how she exposed Ikensi Uruagu, Nnọkwa Chimezie, and the fight that is in DOS, which I have told you people many months ago, is now manifesting. So I want you to hear it from another mouth. Bye for now. Madam ImiEzi and Ikenga, Hana Bonagba war. Hana Bidoge war. And ihe na-egosi na abụ na Ikenga na ndị XDOS anọghọ in peace. And then when my idea, then when ha nwere problem in their camp. Ka ha nukute problem since 2 weeks now, nukute problem. Now, me play run video. Ebe Madam ImiEzi na akpari Ikenga. Achọghọ m play nke Ikenga because we can play bring my page down. O may get a lot of people in the past. So my brothers and sisters, Biafrans, Ikenga ye met the XDOS here. Mana Madam ImiEzi na the XDOS. Now onye Chinasa wanketa chọrọ ịgbasaga awụ. Chinasa wanketa onye Ikenga chọrọ ịgbasaga na awụ Chinasa wanketa. Mana Madam ImiEzi ka obidogodo ni ya now. Ina anya ifu na Madam ImiEzi na ndị SDOS and Ikenga na agba Madam ImiEzi saga because of no na support IPOB. Ke ndị ndị IPOB Chinasa wanketa gbana ha na-azazi under the leadership of IPOB and DOS. So ke ndị IPOB ọ na-ekwu maka ya ndị gangster Chinasa wanketa. If Ikenga ọ ga-amị ndị ego, maybe ego na-akwụ ya ha na-hazi afọ ego akwụ ya because onwezi ya na-akwụ dues. Ikenga ya amị ha ego and onwe ike ọkwụ ha charge ego ono ha ya enye ma onye idi ego ha ju ụgba secret ha niile na anwụ. Ikenga ji secret Chinasa wanketa ọfụma. Ikenga ji secret ndị XDOS ha niile. So Ikenga abago ha ime o wetachago materials o yeji gba ha saga. Now start go now with Madam ImiEzi go the first. Gegodu Madam ImiEzi ntị first before I continue. So agwa m no last week na-eme program and last 2 weeks na ọgba aghara nnukwu ọgba aghara dị na their camp. Enwe m information ya. So now na after give. So Ikenga onye oshi nwụrụ anwụ. Ikenga na ndị XDOS nwere nnukwu problem Chinasa wanketa na ndị otu ya. So now o face go dị na Madam ImiEzi now. Mgba na anya chere maka anyị na-ekwu anya na-play na anụ ya. Onye m jiri bịa n'ụtụtụ maka Ikensi Uruagu maka enwere video mere specifically for me, and usually I like to respond to most of this nonsense and I but enwere ihe Ikenga kwu m chọrọ respond to. Now Ikenga chọrọ m ịgwa gị na I am a member of IPOB. In compare with Madam Social is off. Go and one year a member of IPOB and I'm sure now as a human being you question in a Cuba you question before you join IPOB because around 2016 or something. From 2012 you were a member of IPOB below your IPOB till 2023 or 2022. No, let me correct you. Madam. Mgbe Ikenga bata IPOB ewu 2020 ka ọ bata IPOB amara m 2021 ka o register na that 2020. So ọ na-asị no 2012 ka ogini asị ama m Ikenga na social media as far back as 2013 and me follow that time. Mgbe ahụ self you na mopta na Facebook ọ na-emere ụmụ ihe ndị boys men
ama m Ikenga ana m efolo me 2013 mgbe ọ batara IPOB bụ na 2020 mgbe o bidokwa n'ime broadcast wụ early 2020 so Madam ImiEzi Ikenga abataghị IPOB 2012 jegwa jụọ ndị nọ na South Africa ka ha nye gị information mgbe Ikenga bata IPOB so ka m correct goro na that one first. 2019. Because onye ọbụla na-ege m ntị this video ga-adị long, so I implore you to listen to the end. Cheka nwa shiga ya azụ nwa obere. Onweghị onye mbụ. As a human being, you kwesịrị ihe ị na-ekwu ugbu a na ị kwesịrị irizin ya before you join no IPOB because as around 2016 or something. From 2012, you were a member of IPOB, your IPOB till 2023 or 2022. No. Ndi bụ mata onye m from 2019. Biko onye ọbụla na-ege m ntị this video ga-adị long, so I implore you to listen to the end. Ana m promote ihe Igbo mgbe m nwere inspiration ịrụ ọrụ ịgbatara maka anyị yasara yasa. Then I pop ndị mmadụ tiri uche with Nnamdi Kanu ịgba ọsọ and the rest of stop on nzuzu tutu mechie gị ọnụ. Mechie gị ọnụ nwaanyị agwa gị ị na-ekwu ihe ọrụ ya na-ekwu akpọzina Maazị Nnamdi Kanu aha. Akpọzina Maazị Nnamdi Kanu aha because nchetakweghị again nwaanyị ebe obi wu n'Enugu nwaanyị ebiro Lagos emego m investigation nwaanyị ebe obi wu n'Enugu ka obini una na anụ ya n'Enugu obi ho Lagos. My sister Njideka na Canada can correct agi my ego eyes operative cover nwaanyị a and aka na cover kwa ya side Alaba. I have not had information from Enugu. Side Alaba, even the day ọ gara preach against Maazị Nnamdi Kanu. Ọ bụrụ na asị ka ama m ụra, enwere ike ihie ya ụra n'azụ isi. Mana ịma na obodo ụmụ anụmanụ abụ zoo. Agba ya nkịtị. She went to preach against Maazị Nnamdi Kanu. Na Alaba ebe ọ yiri ara gaba. Mgbe o bidoro nata mkparị nwaanyị respect onwe mgbe ọ gwara unu na a na-ezogharị na life dị in threat bụ ihe ọkụ eriri ka o jizi ezogharị maka ndị mmadụ dị ready izo ya ofu mma n'afọ ha dị ready ijide ofu ihe zonye n'afọ ọ ihe ọkụ eritere ka o ji eme nzogharị ka anyị na-agakwa on my sister. Ọ just wele off na aghọwo unu. Madam ImiEzi agbago gị ihe ọbụla gị na Ikenga na-eje na-akpọba Ikenga etina aha Maazị Nnamdi Kanu na ya. Enough is enough. Enough is enough. Ka nyekwa ọrụ warning. Maka mbidokwa nke m onwekwa ya asị m nchere ma na-akwa m ekwe. Ikenga ka m jụọ gị ka eji nwee so much information n'ihe na-eme n'ala Igbo ma ị nọghị n'ala Igbo. So it means one thing, you are there, you have your own group, you have your own killer squad n'ala Igbo because you were an insider. And now ka m gwa gị ihe m chọpụtara wụ na yes ebe ka m si na-ewe Maazị Nnamdi Kanu iwe na Ikenga nwere killer squad na Biafra land. Anyị gwa unu sị na Chinasa nwa nkịta nwere ndị ọ na-etrain na Biafra land ha na-akpọ ha awụ dead men squad. Chinasa nwa nkịta na Ikenga na-arụkọ kama Madam ImiEzi ha enwego problem with Ikenga na kama Madam ImiEzi asị ya no dead men squad Chinasa nwa nkịta ka ọ na-eyuzu egbu ndị mmadụ ọ na-asịzi Ikenga na ya mara ha ama na o nwere killers na Biafra land. Can you imagine? So problem adago na ha push wegi n'ebe Ikenga nọ nke wụsaga unu ya na-eche na more days to come na ege na ntị ka take peer back nwa obere ka unu gee ntị o setigo betray Maazị Nnamdi Kanu unu betray cheche na ndị gị na ha na-atọ. My sister sim mgbe ọbụla mụ na mmadụ na-eme oyi m si na onye a friend m butekwa esemokwu ụzọ ihe ominu ma m butekwa esemokwu ụzọ nwụ ihe ọ na m na-eme ndị very careful because na-emechakwa na aya ese ifugie ihe na ndị gangsters na Ikenga na Madam ImiEzi na-eme ha mụọ na-ede ya bịa mbọsị ha ya enwe problem mara ama na Madam ImiEzi Chinasa nwa nkịta Ikenga onye oshi na ha ncha n'obu n'ofu na one side Chinasa nwa nkịta. Today Ikenga gburu n'onwe maybe ọ fụwago eziokwu maybe he are beginning to
n'afọ na eziokwu na-apụtasị ma ọ bụ na onwego something sere ha okwu o wee dozie na wee gbagodo onye nke Saga na gbagodo Madam ImiEzi Saga. Ka m gwa gị ihe na-esere ha okwu. Onye na-azọ right bụ Ikensi Uruagu. Ọ na-azọ right na a na-eyuzu glory ya. Achọghị m imetụ asịrị akọrọ ihe a. O nwere onye ọ na-akọrọ akụkọ. O nwere onye ọ na-akọrọ akụkọ. So ọma na onye aha bụ my own informant. O wee na buru ire ya na-atọkwa. O wee na-emere ya arenji ole ndị DOS si eyuzu glory ya. Ole o tosiri in fact hapụ ka m hapụ imetụ okwu aka na-agakwa on. So ihe na-esere ha bụ who is supposed to be more recognized. Na alụcha ọgụ ka ihe a na-ekwu ya nwoke lụcha ọgụ nwaanyị nwere akụkọ ọ ihe na-esere ha okwu na-agakwa on. Ifria mana onye na-ede na-awụ Chinasa Nwankịta ka ọ ya efesi iya n'ihe okwu maka IPOB mbụ madam ihe Ikenga kwu maka IPOB onye ndị IPOB Chinasa Nwankịta maka ọ nọ Maazị Nnamdi maka Ikenga esi ma ọ na-akpọ Maazị Nnamdi ka nke ọ na-akpọ na-asị IPOB na-ege ntị cheka mmetụ ya back nwa obere. One thing, you are there, you have your own group, you have your own killer squad n'ala Igbo because you were an insider. And now ka m gwa gị ihe m chọpụtara wụ na yes ebe a ka m si na-ewere Maazị Nnamdi Kanu iwe iwe m na-ewere Maazị Nnamdi Kanu wụ na before gị pụtasị ị na-eme freedom fight na ị ga-akwado ọfụma na e mere ya arrest kwamkwam for him to come out by fire by force ya rezo a militant group Biafran Liberation Army sigo ọkụ n'ala Igbo just to force the Southeast governors and na ozu anwụ na akwụna anụnwa na-ebuga ike na-ebunye ndị politicians. Look at ihe ọ na-akọgheri ihe ọ na-ekwukịta Maazị Nnamdi mere eziokwu ka asị ihe akịta eziokwu ka asị gbuo onwe gị eziokwu. This woman hate be Maazị Nnamdi ka hate child and the reason o ji eme ewu because na ọ nọ na side gangsters Chinasa Nwankịta ha na-akwụ ya ụgwọ eji ego a na-ebu ego ndị IPOB a na-ebute wee na-asụ nwaanyị a ewe gobi wee na-akọ nonsense. Look at ihe ya ndofia na-akọgheri. Look at ihe bafum enunhom family ya ihe buru di etinye na nga buru di etinye na sel kpọchie na-amagharị everywhere na-amagharị ka ọsa. Look at ihe ọ na-akọ Madam ImiEzi ndị ihe ọ na-ekwu eri n'ezuzu furu onye oshi nwa ahụ na-ayị ara and Biafran Liberation Army. So ọmụnwa differentiate ihe niile a Maazị Nnamdi Kanu nwere okwu Maazị Nnamdi Kanu anaghị emete which is what I'm trying to make our people understand the kind of a person Maazị Nnamdi Kanu ọgwụkwụ ihe aha anyị chọrọ ọgwụkwụ ọgwụ mụnwa na-eche na ndị mmadụ na IPOB mgbe ịba chọpụta na ihe ọ na-ekwu agwụdị ihe ọ na-eme gị gbado ọkpa convince ndị mmadụ. Okay? Mechie ọnụ, shut up, madam. US Congress is coming. Joy is coming. Hey! Nna nwaanyị onwediri ire ole Madam ImiEzi Sunu Madam ImiEzi Sunu that Maazị Nnamdi Kanu chọrọ ịpụta ọsịsọ ihe o kwuburu before ya nwa mere ihe o ji wee chọ isel IPOB o wee chọzie ka o were IPOB hand over to Nigerian government ka e wee werekwa IT under the Sokoto ọkọba ụmụ ihe niile akọcha ya. Today this same woman is now saying another thing na Maazị Nnamdi Kanu dutu ọ chọrọ ịpụta ọsịsọ o wee werezie Biafra Liberation Army na-emebi isi ihe n'ala Igbo. No longer o ji Biafra Liberation Army arụrụ ndị ugwu ọrụ mana o jizi emebi ihe ka o wee pụta ọsịsọ. Two different statements. First, na ọ chọrọ ịrụrụ ndị Sokoto ọrụ ọ chọrọ ịhandụzi over to ndị Nigerian government. Second, ọ chọzi ịhand over to Nigerian government mana ọzi na ọ chọrọ ịpụta ọsịsọ ka o ji destroy the things in Biafra land. Kedu ebe anyị akwụ ele ebe anyị akwụ nwaanyị kwuru ofu ebe ka Thunder wee nwee ike nwee one focus ka anyị na-egekwu ya ntị. You continue disgracing yourself. A day na-abịa mbọsị ihe ọdị sinsi ime ya turn against you. Ọ bụrụ na akpọ Maazị Nnamdi Kanu ọnụ na onwe freedom ọ na-achọ na onwe freedom ọ na-achụ na ọ na-aghọgbu ndị Biafrans
na ọ na-ezu anyị oshi na ọ na-eme nka na ọ na-eme nka. Don't worry. Na-agbọ ka nkịta, ịgbọcha ka nkịta. A day is coming. A day is coming. You come out and ask forgiveness. I will come out and boldly and said, your apology not accepted. Only ya no eme. That's not how to institutionalize IPOB. Let me tell you why you Jedeka. And I'm a that. Get into go no be here or Ikenga. Only up by the well. Negant, I back and choke. After my general, she from IPOB put a show on how a terrorist organization. You hardly hear Mazi Chika Edozem Kuku. And I've listened to China Samuru severally. And the quest to save our nation and our people. Even in South Africa. Can I remember saying no? Nehe report here no lo. Then mo no lo naga. Ebi here na ndi here mere kuoku. So your own media enjoy because Nigerian government now the Nigerian media na here report here na live. Why the federal government no matter you defend a exposition on IPOB na ESN. Ikensi Uruagu aga emeru ma ha. Owo na ndị IPOB egbubeghi. He egbubeghị jele, he egbubeghị case, he egbubeghị any government official. Ikensi Uruagu nwa ga-egbu because you were your own killer squad. The exposition is seen, I'm still wondering what she wanted this exposition without being a member and without being on ground and without having balls on ground. Then I already know state governors in the southeast and federal government. Because they see her official in here, he commit to the jihad and don't damn your cake in the southeast. Or I can have a bagage of Buddha. So you can get is on Nanda contractor, like a jihad in Alibu. You might be doing it innocently. But I am not cheap like Ubana is on Nande a contractor. Which of the here can Madam Manijuayo. Nyaka ke mepe masimeche ihe meche aga ma like here. I will not be deceived. Like here, I got on na contract na ebuche dem match. That is your job. So I contract that you don't divert attention. You can carry out your killing. Join on na ebu. Maka you were a member of IPOB and this so na ESN this so ihe niile mere. Okay, ke pataze huze ego no there. Chose ke ewa poto onwe gi. Videos ọrụ nke gi che. We have your nonsense exposition na cover up. Igbo ona ahụnanya ya I can I will solve. Osset go between themselves. Osset go between themselves. Ona na afia. This is ya. Onye m jiri bịa n'ụtụtụ. Why me sure na ekuchagi ihe chọka m kwuo. Akọt go me ebe nchọrọ. Osset go. Mgbe ya agba Uchechi saga na-abịa. Uchechi okwu Kano aya agba ya saga nke Ikensi Uruagu ya agba ya saga, ọ ya agba chi na asawa nkịta saga, ọ ya agba chi nche dozie m saga, ha niile anọ na XTOS. Unu ya fi obido ego. Now Ikenga na ikikizi against Madam ImiEzi na support ndị IPOB. And Madam ImiEzi na support wo chi na asawa nkịta IPOB. Madam ImiEzi anaghị support IPOB Maazị Nnamdi Kanu. So draw yourself ajụjụ. Why is it that na Ikenga dị against Madam ImiEzi na ọ na-support IPOB? Nya ọ na-support chi na-asawa nkịta ha. Ife nji si no chi na-asawa nkịta ka ọ na-ede. Nya ka ọ chọrọ ịgbasaga mana o bidogoro na disi onye nke ana. So ask yourself question. Ka ihe mee Madam ImiEzi, ka ihe pụtara Ikenga ji wee dị against Madam ImiEzi because na maka na ọ na-support IPOB. Ka ndị IPOB ọ na-support. On na side she na asawa nkịta nya ọ na-support she na asawa nkịta. So Ikenga dị against her either support. So that means Ikenga dịkwa against chi na asawa nkịta. Ha nwere problem now. Ikenga with XDOS ha nwere problem now. O wee mee Madam ImiEzi affect o wee gbapụta. Ifugie so Ikenga na onye nke a na-agbagodo saga now. A lot of things in preference o ya emepe. Unu ya fi ihe these people rụrụ n'ime IPOB. Ikenga ya abụghị ike. Ikenga ya abụghị otele. Utogwe yesu wee bọchi na asawa nkịta, ọ ya abụghị otele, especially si na asawa nkịta, bọcha ya otele gasa. Unu ya fi ihe ha mee n'ime IPOB. Unu ya fi ihe ha mee Maazị Nnamdi Kanu. Unu ya fu ka ha si wee bu ego IPOB wee ri. Unu ya fu ka ha si wee blackmail Maazị Nnamdi Kanu. Ikenga mma agbamonye Ikenga wolf mo na-eji information, o ji information all these people. Ihe na ya na ha kpara ma voice note, everything meeting niile ya na ha mere. Ya na ndị XDOS mere, chi na asawa nkịta. Meeting niile ya na ha mere o ji gbado ya n'aka kpam. Oji material. So now
ị na-efu ka Madam ImiEzi si asound no asound ka onye na-ebe akwa. So the thing o setigo. So unu ya afụ manya nwa o ya eme o ka eme mo expose ma ihe gbasa ESN ma ihe gbasa farming etinyere n'aka ka atụzi ego no way. I say no atụzi n'ego no Madam ImiEzi ka na-ebunye ego unu ka o wee mee farm o mechazi ya na Chinasa Nwangita ha ekerie. So ihe ina ha efuma ESN na-eche ya nche ma ntamimo Ikenga ya gba ya n'anwụ. So Biafrans agwa m unu ha anụchago mgbe ha nụrụ ọgụ fight ya Maazị Nnamdi Kanu blackmail Maazị Nnamdi Kanu all manner of lie ha label Maazị Nnamdi Kanu na ụmụnne and siblings of Maazị Nnamdi Kanu the same like ha bu ndị n'isi ma Madam Nnenna ya anya wee buo asị bo people ndị innocent bodo ha n'isi na ọ ya turn against them. Na unu na-afụ eziokwu ọ na-apụta na asị ha tụrụ ana backfire ha. Unu have everything yesi me before ihe na-emenu these people will disappear on this social media. So ka ọ dị biko nu aha m ka bụ Njideka na Canada ka ọ dị mgbe ọzọkwa. Thank you.